oje hiụra o nwoke na na nwoke ibe ihe oje hiụra nwaanyị ana na nwaanyị ibe ihe oje ụna anụ na o ọnọ na dị achọ dị o ọjọka onye ana na o achị ihe n'ọwụ gị nwee Honorable Ambassador Sunday Dike okorobịa mbisa abịala m eji m ụzọma were ụmụnne m onye jiri m onye ma Wonder Sound City Studio nke nọ n'ala Owerri ebe na-akụba egwu ụfọdụ ụmụ nwoke ibe m ha ji nwaanyị ha mana nwaanyị onye ọzọ ka ha mma ma jọsọ dị nna mma ụmụnne m nwoke na nwaanyị ya bi n'udo